Nwere ana m eche gị enyecha gị pụta outside ka anyị pịrị ya. Asị m iji acha gị pụta outside. Ị na-aja aja. Ala ọ na-echekwa ndị ọjọọ. Asị m ijacha gị pụta. Nlesa onye m ga-ajara ya nwụrụ gị. Nwa ha na-ewesịga fat dọrọ m n'ahụ gị sị m na m dọji gara aga. Anyị mpụga anyụga m mamịrị ya sị m na. Akwenye-nchara m gwara ka m gwa gị n'eziokwu n'eziokwu if today hey mana gị abụọ anyị ga-apịrị one on one. Agracha must come back. Ifuru akụ ya fecha ya dara nwa ahụ. Ị na-anụ ya? Ị chere ị ga-ewere bọtụl kụwa m isi? Just laugh free like that. Ada eme eme o. Ọ pụrụ ihe ịgbacha ọsọ enwetala gị na if today maka chukwu onwe ihe ga-eme ka polisi na-eme gị arrest taa and here now. Mmadụ leta nnọọ onye asị onye hụ onye ọ karịrị onye ọ ga-egbuli ote ya sị ya how are you? Ị makwa ihe ejiga m ihe bụ ọnọdụ ka nga esi m how are you? Nge ga-eme m nụ. Ị ga-ahụ taa. Ị ga-eme m gị. Maka chukwu. Maka gị mega emega gị mara the caliber of policemen mụ na ha rụkọrọ na this Port Harcourt m gara. Nwesi ike mention police before me. Akụkọ n'egwu. Gaa na militant military na barak niile wụ barak territory niile nọ na Port Harcourt. Ama m ama. Gị mega sọsọ ofu phone call ka m ga-eme gị. Black Maria eji ngo ha sote ha welie ego. Ejikwule police eyi m egwu because I am enforcement in forces. Onye m wụ. Ka ị na-akọ story. Na-akọrọ m ihe a. Aka na abụ ga-abụrụ gị ofe aka taa maka chukwu. Papa, papa, papa o. Ọ gịnị? Papa, papa, Uncle Omenka anwụọla. Ele Uncle Omenka kọ? Nwanne gị nwoke. Ele ka ụmụazị bọọlụ unu ebugharịga propaganda ọjọọ, ebugharị fake news. Papa, ụdị fake news, ụdị fake news Aunty Monica na nwanne ya nọ n'ụlọ anyị ugbu a. Monica nwunye? Ee. Nọ n'ụlọ anyị? Ee. Na Omenka nwanne m nwụrụ? Ee. Gịnị gburu Omenka? Hey! Hey! Onye ka ọ na-ewu ili ma nwa o. Omenka nwụọla. Unbelievable. Arụ. Ka m gagodo mara ma ọ bụ eziokwu. Otu nwa na-abụrụ ọha. Ọnwa afọrọ n'ụkpụrụ obi gboo. Ọnwa afọrọ n'ụkpụrụ obi gboo. Ọnwụ. Omenka. Ọnwụ. Onye ka m na-akọsara? Chineke. Ebe. Ndo. Ewo. Ewo. Ọ bụrụ na nke ka mma ka eji họrọ. Ọ bụrụ na Ọ bụrụ mba ọzọ Omenka. Mkpọrọ okoso. Mmeji m nke ahụ. Anwụ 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 jarala ala. Anwụ jarala ala. Ụgbọala bụrụ ego hapụrụ m nwa m. Hapụrụ m onwe m ka m. Ebele, ebele, omenka. Ngwa. Ndo, ebele, ebele, biko, biko, biko. Ebele. Ebele, ebele, biko, ebele, ebele. Eyo, sorry. Elekwana omenka. Elekwana omenka m. Ebezina. Bịa, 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 bịa. Hey. Onye nwụrụ? Omenka! Omenka! Omenka nwanne. Olee will ya? Omenka. Olee will ya? Onye ka ọ nyere will? Olee will nwanne m nwoke edere ma nwụ? Ọkwa igbo ole ya? I butere ihu n'ala nwaanyị amụsụ. Ọkwa igbo ole ya? Ọkwa gị na ndị ezi okwu na-egbu ole ya vampire? Ọkwa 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 igbo ole ya? Ọkwa igbo ole ya? Ọ ga-egbu m taa! Ọ ga-egbu m taa! Ọ ga-egbu m taa! Elee will ya? Nye m will ya o! Arị will ka ọ degere m nye m ya na ọ wụ hotel ka ọ nyere m ka ọ wụ company ele ka ọ degere. Gịnị will? Gịnị? Ọ ga-egbu ọnụ ga. Ị ga-enye will. Ị ga-enye will. Nye will ya. Nye will ya. Ọ ga-egbu m taa. Ọ ga-egbu m. Mama. Omenka agakwa just anwụ otu ahụ. Ọbara nne m agakwa just nwụfuo like that ka chicken. Monica have a lot of questions to ask. How can she be lying to everybody? Elutu oge esi asị m na nwanne m nwoke m si Port Harcourt hapụ ka nwoke gbagbu ndụ ya. Ihu nke ọ nọ na dining table na-amafori breakfast nga. M hapụ ya lọtawa ka anyị dosiri m n'ọnụ katara slump ọnwụọ ka chicken. Who is she deceiving? She had better start preparing answers because a ga-agba ya query. Adị ihe gburu nwanne m nwoke ọ ga-akọwa ya. Ọmị ka ọ na-achara abababa. Ọ ga-agbaji oji by force. Okoso. Biko, obi jọrọ m njọ ugbu a. Etu obi m dị ugbu a nwee ike ịgbawa into pieces. Otu nwa na-amụrụ ọra, otu nwa na-amụrụ ọra. Ị na-agakwana nke ahụ ị ga-alụ ọgụ, ọ ga-afụta ahụkwa ọzọ. Ee, onye nwụrụ anwụ anwụchana. Mmanụ wụfuru ala ala n'iyi enweghị mmekọtakwa ọzọ. Biko. Ihe nke agbawala m obi, ihe nke agbawala m obi. Omenka nwanne m fụrụ n'anya, omenka nwanne m fụrụ n'anya. Otu nwanne m ji eme ọnụ, otu nwanne m ji eme ọnụ. Hey! Ọnwụ eme m alụ. Ihe i kwuru bụ eziokwu. Amamihe anyị ga-eme. Adị ka m abịa gaba Port Harcourt. Ama aga Port Harcourt because ọ bụrụ na imega emega gbachie nkịtị. Nwaanyị amụsị ahụ na ụmụnne ya na ụmụ okorobịa ndị a na-enupụta esi n'ụlọ na-eme anya otu ka abụ ala. Nwere ike before ịmara ihe na-eme, they will hide all his properties. Ha recha ndị a ga-erechi erechi, bulacha ndị ọ ga-ebulachi be ha. All these city girls like now, ịmụ otu anya si eme ha cham cham cham. E nwere nke di ya nwụrụ the other time n'akụkụ Port Harcourt ebe ahụ kwa Mary Osai. Otu akwa o sikwara grabụ ihe niile tupu ị na-aghọta ihe bukwara ihe niile. I need to rush to Port Harcourt ka m nwee ike secure some of his properties. Enwe ndị ka m ga-ere ere m rekwe were ego ya tikwe na-eme agbanwe maka burial ya, agbanwe maka burial ya. Otu nwanne m fụrụ n'anya, otu nwanne m fụrụ n'anya, nwanne m, nwanne m, nwanne m. Nke a kwuru na ọ bụ eziokwu. Ị ga-ebe kwado n'elu echi gawa Port Harcourt. Ọ dị ka m ga-eso gị gaa. Mama, eso na m aga ebe ọbụla, eso na m aga ebe ọbụla. O nwere ike ruo ebe a ị ga-ekwe m ree ihe ndị a ga-ere ere. Aga m aga gbanwe ndị a ga-ere m iji obi ebe m. Hey! Agwụla ị gbagbara dị mkpụrụ ego ghara m nwa m oo. Ọ nwere ego ma ọ bụrụ na o were ego elekwere ego a ga-eji ele onye nwụrụ anwụ anwụọla, onye nwụrụ anwụ. Nede m, Dede m, omenka ome Monica ịnwụ anwụ. Monica ga-anwụrị. Ọkwa Monica. Ọmụnụ ya. Ya chaa ka chere m. Ama gwa ya na m wee troublesome person. Ama gwa ya na m wụ Cameroon citizen. Kwadekwe will ma nwanne m dịrị n'aha m. Will mma m, will ke m, will ụmụ m, will niile ọ dịrị gbasara this family. Chesakwara m ya. Because I am coming in full force. Aga m abịa eleta gị, aga m ebuso gị, aga m ebuso. Okoso nwa Okoso. Mma. Biko wulata n'obi gị ebe m n'ugbo obi na-agbawa m. Biko hapụtụ ihe achọ m ọgụ. Oke nwa bụ ezigbo mmadụ na-agbara mmadụ niile ọgụ. Ka anyị were nwayọọ n'ọbụlata nwa m nwoke lie ya n'udo. Ka anyị lie n'oke nwa m n'udo. Ego niile nwanne m nwoke nwere, ego niile o nwere, ọwa akara aka m ka o jiri kpakọ ego ahụ. Ekwesịrị otu ọ nwụrụ gba chịkọrọ akara aka m niile ji ahụ bịa n'aka. Ah, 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 ah. Yeah, Akwepụrụ m ekwu. Oh! Hey, Chineke nna, obi n'igwe, ebe otu i siri hapụ ụwa, ụwa na-arụghị asaa. Na-emebedeme. Na-emedeme, I love my husband, I love my husband. Di gị nwụrụ na-erubeghị abalị ole ọ nwụrụ, pịam, ịkpọrọla pole waya. Ya bịa riwe gị bọnkịrị. Ngozi dị gị ka jọrọ na mortuary. Na-emebede eme, i replace ọla nwanne m nwoke. I love him. I set him up. I killed him. This is one of the reasons I said you have a hand in my brother's death. If not, elee nwaanyị ọ ga-awụ at your age, ọ bụrụ na ọ na-eziokwu that you love your husband, by now ị kwesịrị ịnọ in sober mood. Nene n'ihe ikiri n'anya. Ị nwechara time ịka avụ nke anya, nwee time ite eyeshadow, tee nke ọnụ, yiga trousers, kpụrụ nwoke lakpụrụ. Gateman ga-anọdụ izupụle. I'm sure ebe niile adana bi. Nwoke gị bịa gị bịa n'ume ụlọ nwoke ibe gị nwụrụ anwụ a na-elibede eli bịa nnọọ nga agba shaka shaka maka Chineke asọ m Chukwu zụrụ ọgụ na ọwụdụ mmiri nwụrụ ihe asọ mmiri nwụrụ ihe a ngụnwe nọ n'elu nwunye m ka m ga-ekelite otu were aka ntị otu ịkwado na bọs ụnụ arabata otu nga. Excuse me. Excuse you what? Who are you? Onye ka ewu? Onye ka ewu? Gịnị ka ị na-achọ na be nwoke nwụrụ anwụ? Nwanne m nwoke ịma na ọhịa bụ ego akara aka m ihe unu bịara kwuru bịa busi property. This is my sister. Your what? My sister. Nwanne m nwaanyị. Nwere afọ igwe ya okwu sef. Nwaanyị kọm na-ahụbeghị nne nwoke m na-ahụbeghị mbụ. Ụmụnne gị agụwa ha yiwa ha battalion gaa na hotel ụmụnne gị efu uvu esie na-esi ọwụrụ ụmụnne gị na-arịstachi ebe nne gị ọwụ rabbit mma gị ọwụ rabbit. Hey! Ụmụnne ụnụ ọgwụkwado agwụ. It's your husband brother, I guess, right? Oh, okay. Oh, now I understand. Yeah, I understand. So, what I should do, because just hold on to yourself. Ebe! Ọkwa ekwuru m ekwu. Ịhụnanya ya nụnụ. Ịhụnanya ya nụ. Nwunye gị chiri otu ebe akala logo. Ji pịala logo ji jikpuo gị n'ime a. Kamgbe nna agbabịa ngụ gwere ka ị bịagoro otu ewu nwa di gị otu ewu di gị nwụrụ n'ọgwa ị kwesịrị ịdị na-ele anya on my own side. Ozugbo ị hụrụ m ị kwesịrị ilipụ ọsọ otu ebe otu ejikọla m. Gị sị m na onye dị otu nwunye gị. Nwunye gị bịaga kpuchie anya. Nwunye gị bịaga kpuchie anya. Yigo uwe ojii. Bịa mgbe na-enweghị onye na ya nụ. Nwunye gị. Ihe awụ nwanne nwanne ị na-apịa wee. Just don't worry. Ana abịala m o. Ọ ga-asịla ala si ebe pụọ. Si nga pụọ. Nwanne arụrụ ala. Nwanne arụrụ ala. Ama m ọgụ. You gị na-enweta ọkwa niile. Bịa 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 chịkwa document. Na document ụlọ a niile. Come and give them to me. Bịakwa o. Bịa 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 bịa. Chịkọchara akwụkwọ ụlọ niile every document that my brother oh ihe niile wụ asset my brother ihe niile wụ property bịa ugbu a gị bịa chịtasịa. Bịa bịa bịa. Mmiri mere gị. Mmiri abana lenga. Mama abana nga na ndụ. Ebukpo oge nga n'ozu. Come come and stand. Kedu ụzọ ajọ dị ha? Kedu ụzọ ajọ na-ajụ m ha? Eh? Kedu ihe na-ajụ m ebe m na-agafe? N'ụlọ onye? Di gị gwa onye? Di gị nọ na mortuary. Ọ bụrụ na ihe m na-agwa gị, di gị nọ na mortuary. If there's any other person that should answer di here, it is me. I have come to check and take every document of all my brother's assets. Ihe niile bụ ihe nwanne m nwoke nwere, ma ala o, ma ụlọ o, ma ego nọ na bank, ma checkbook ya, hotel, this house anyị nọkwa n'ime ya, and other places ọ zụrụ land. I want you to go inside now. Hand me over the whole document. Enwe m all of them. Nwekwa ego na onwe gị nọ here. Aka na-awụ, aka na-awụ. Inwe onye inwe dị ihe ihe, inwekwere shame, inwekwere shame na ndụ gị. Ịbịa ịbịa bịa bukuru ihe na-agba, ihe na-agba ha mbụ ya. Ara na-agba gị. Mee ka m hụ, mee ka m hụ. Ịbịara ịbịara ibukuru ihe niile n'ime ebe a. Igwe onye oshi. Bịa gwuru ebe ị na-akọ. This is my sweat. Eh? Yes. Your sweat. This is your sweat, ọkwa nne? Ajụrụ ajụjụ. Ama agwa gị na this place will be your burial ground. I have come to take what belongs to me, and nobody will stop me. Imerebe all the whole documents of all the companies, of all his assets, everything my brother has. Who will accept that? Ị na ha akpa aka mụ ka iji aka n'akwa. Are you holding me? Nke a gbasara gị. Ah, wait, wait, wait a minute. Ị batara, ị ga-esi n'ụlọ apụ na. Mụ a ga-apụ. Ị ga-apụ. Monica, mụ a ga-apụ. Ị ga-apụ. Monica, ị mepere ọnụ iji eri isi eri ahụ. Si na mụ a ga-apụ n'ụlọ nwanne m nwoke. Igbu ole ya is not enough for you. Now you want to kill me or you want to fight me. Now touch me again. Touch me now. Ngwa. Ụba. I'm a Google. I'm a Google. I'm a Google. I'm a Google. I'm Eke gị nwa gị na-akpa agwọ, agwọ. Ị na-abịa bịa uche na mụ na gị kwu agwọ bụ ihe nwa agwọ, agwọ ga-agwa ike ga abụgo tata. Shebapụ na mmụọ ka ị na-asị si ebe a pụọ n'ụlọ ị na-amara ka esi wee lụ, ka ị na-asị si ebe a pụọ. Ebe ka ị nọ mgbe a na-alụ ụlọ a? Ebe ka ị nọ mgbe e kpọtara ego ejiri ụlọ a? Na-abụrụ ịnọ n'ime ụlọ a, ụlọ a kịta, ịma ka esi wee lụ ya na-agwa m, ịma ka esi wee lụ ya. Atarọ m gị ọkwa esi na village kpọta gị mbọsa, ịbịago kwa akụ nkọsa na enyi enyi ya pụta n'ilo ka ifu ụzọ pụta na the city of Port Harcourt ka ị mara ihe. Mechie ọnụ gị nwa. Gị at least anọ m n'ụlọ na-amara eju ụlọ, ana m amara eju ụlọ. Ị nwere ụlọ? N'enu gị nwa, n'enu gị nwa, gị nwa ka ihe nọ gị nwa na brain, gị nwa pere mpe ka ihe nọ gị na brain, gị nwa pere mpe ka ihe nọ gị na brain. I am his wife. You are his wife. Oh, yes. Wife. Yes. Ngwanụ wife. Yes. Wife. Ụmụ onye bi n'ime ụlọ a. Ị bịara abịa onye out. Let me ask you a question. How many houses can you be in my house? Answer me! Wife! Kedu nke onye ya na ya bi? Let's assume na ị bụ girlfriend ya. Kedu onye na ya bi n'ime ụlọ? Get out, my friend, get out. You're a fucking concubine. Hey, yes, I'm a concubine. Mana eji document si dị gị niile n'aka m na-aba. Ihe ịma bụ dị sụnọ. Sụsụ ụlọ a ka ịma. O nwere ihe ọzọ ịma. Hotel sọ ole ka ọ nwere na Port Harcourt? Oh, hotel sọ ole ka your husband nwere na Port Harcourt? Na susu banye ebe ahụ sọ. Lee ka ọ dị. Nwa gịnị? Mmanya titi naira ị na-enye m ebe. Come to my house, let me feed you well. Ifuru na ịta m arụ n'anya, nee gị. Aka leprosy. Taa mechie ego ọnụ. Shishiri gị nka nka shi ebe a pụọ. Anụ ọfịa. Anụ ọhịa. Nke nwa anụ ọfịa. Gọmanika nke nwa anụ ọfịa. Gị gị na-etogide ogologo topụta uche. Gị togide ogologo tofuo uche. Nke nwa pere mpe gịnị ka ị tote? Nke nwa pere mpe gịnị ka ị tote? Topụtere m. Nne, rapụ ya. Rapụ ya. Nne, banye n'ụlọ. Banye n'ụlọ. Banye n'ụlọ. Housewife. Housewife. Eji m ụkwụ bịa. Kee moto gị nwa na anụ ọfịa. Anụ ọfịa. Come on, pass. Banye n'ụlọ. Chiri nka nka shi ebe a pụọ. Ị na-eche gị onye onye ga-ele gị nka. Not here. Ị bịara the wrong place. Idiot. Pọtụ ọ ga-eke nje aba. Ụzọ ole gbachaa ahịm. Ụzọ ole Gịnị zoro gbachaa. gbacha ihara mmiri? Ọbịa ma Ihara ọ mmiri! na-elawo. Idiot! Ọchị ụlọ! Hey, British agbaala German. Ha! Obinigwe ụdachi. Agwara m unu, midnight prayer m can never be in vain. Eme ya lakpụrụ. Onye na-eme nga. Hey! Ọ dịkwa mma ka ikuku zoo ka ahụ ike ọkụkọ. Hey! Tem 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 tem. Ezogbo gbacha. Amen. Ụbịam ọnụ ntị alaala o. Out! Ele ihe a ga-akpọkwa n'ihe a, biko? Ihe a ga-akpọ gịnị? Biko nu. Ihe a ga-akpọ gịnị? Biko. Biko for what? I told you people I will come for you. Ọkwa gwara m unu agba unu na-eko ọga tigere gị n'ọkwa gracia iwu manager iwu damager kịta ka ezi onye na-ayọ biko. Nwoke m, leave. Anyị ga-arụkọkwa. Gị na onye? Mụ na gị ga-arụkọ what? Ọga, ngwa ngwa ngwa, yipụta yipụta yipụ. Come on, remove my Akwa mgbe isi wee na- Ame ka ị na-aje iyiri akwa bịa here. Come on, yipụ yipụ Nkwụsị. yipụ yipụ ọsụsọ. Yipụ yipụ yipụ. Ọkwa manager gị o. Onye manager m? Yipụ them white. Hey, hapụ. Yipụ! Nwoke m, yipụ. Ọmịka aba na-amụrụ ọkụ. Yipụ ta. Yipụ ta. Anything that belongs to this hotel, yisisia. Yisisia. Agbawazi ụtọ. Nna m achọ achọ m ịma. Ị gbara ọtọ o. Ma ọtọ gbara go. Hey. I don't care. Trouser wa inwe. Mba. Ngwa, ụla ụla. Hey. Move! Ele ihe a akpọkwa. Security! Asị Chineke, lawa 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 lawa. Don't come back to this hotel again. Mmege mmege hụ ime otu erere bịa chọta ahụ lawa. Ka manage mortuary. Stupid boy. Ị na manage hotel arụkwara ihe ọma. Hotel ejiri akara aka nọ. Unu bịa ga nọ na-eme ihe a. Ka m bịa. Nonsense. Ihe m ga-abụ, ee, ihe m ga-abụ, ihe m ga-abụ si n'aka Chukwu. Ebe nke a bụ nwa mgbe na-anaghị onwe gị. Ihe m ga-abụ, ihe m ga-abụ, ihe m ga-abụ si n'aka Chukwu. Ihe m ga-abụ, oh, ihe m ga-abụ, ihe m ga-abụ si n'aka Chukwu. Ihe m ga-abụ. Ihe ị ga-abụ, ihe ị ga-abụ, oge ya o ruole o. Madam, Sir, good morning, sir. Keep your mouth. You are leaving this hotel now. Ma ihe a na-akpọ na mmadụ lose ụlọ ọrụ ya. Ọrụ gị, aterminate-ụla m ya. Ilose ule ya. Yes, mgbe a na-asị that your job has been terminated according to ndị oyibo. Ọrụ gị aterminate-ụla m ya na this hotel. So you are no longer working here and you are no longer going to work here. You will never step your foot into this compound again. Ọga supervisor, kekwana ihe ị chọrọ ka m mee? Kekwana ebe m na-aga ịga ịrụ m? Ọrụ adịghị m, biko zie mere m ebere nụ. Ebe ị na-aga ịrụ ọrụ, you fall back to the street. After all, ebe ahụ ka isi makpute here. By me looking at you, you don't ka onye si na home kpọpụta isi na ịdị ka onye bịara ịchọ akara aka ya na hotel ebe emezie ya employ. Ọ nọ gị n'anya, nwaanyị Jerry coil, agbọbịa Jerry coil. Go back to the street where you belong. This hotel, wait a minute, did you call me supervisor? You just mepe ọnụ gị na-akpọ m supervisor. Anyway, I will just pardon you for one thing, because unu aghọtasịbara nke unu niile ha na-aga nke up against me n'ego akara aka m na-achọ liquidate m ọgụda work. I have taken over. I am now the new MD of this hotel, because ihe niile ejiri nụ nga awụ ego akwọta nkwọchapụtara n'akara aka akara aka m ka a nara na m were ya rụọ hotel. So I have come to take back what belongs to me. So move it. Yeah, onye onye kere anyị? Come on, step, step, step out. Get out, out. Come, come, come. Efe na iyi ahụ dị efe gị nye ahụ efe efe hotel a. Yepụ! Let's get back to the business. Okay. Ihe m ji chọba gị o nwere ihe ọzọ abụla na ihe mere na-emela. My brother anwụọla ụnụ ọnwụgo and he's not coming back. At all. And ile ka ihe siri dị ugbu a, ị ga-ahụ na awụ ihe a nọziwo ugbu a wụ ọchịchị onye kwuo uche. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.